Ụmụnne m, nwa rụka project ga-ịzụkwa nwa gị azụkwa nweta uru nọ na ya. Ya lala ha nga n'iyi ọ wee failed project. Ọ ga-akara gị mma na kọntena gị danyere na mmiri gbuo mmiri dana ịzụkasara nwa gị azụkasa. You will live with it. Ị ga-regret ya all your life. And there is time for everything. E nwere time eji azụ nwa before ya ruo adult. N'ihi na o wuo ihe ọ ga-agụ mgbanwe ya dị n'aka Chineke. Otu nwanne anyị nwoke ka nwa ya nwoke nwa 11 years nwunye ya ga-azụrụ phone, not just phone, iPhone, big obere nwa. Not only na ebiri ya iPhone, ihe a nwatakịrị nwere room nke ya nwee privacy. Di ya agwa ya that na phone azụra nwa na ọ dịghị mma. Nwaanyị sọ gịnị ka o mere? Na ya enwe ego nwa ya erighị ego ya. Owego ya gwa si restrict some apps napụ ya internet access nwaanyị anụghị. Ọ ya ka nwoke anụtara gara n'otu abalị ga anyụakwa mmamịrị nyocha sị ka ya gaa lele na room ụmụ ya ga-ele otu ha esi ehi ụra ka ọ mara ma ha enweghị night fever. Ụmụnne m, nwoke epeghela ụzọ lekwe nwa ya nwoke nwa 11 years nga ọ na-ehigo ụra ọ rahụ na gbaracha oto baghachi ụkwụ ya were aka ya jide ogirishie jide aka ya nọ n'ogirishie ụra eburuli fonu nọ nga na-eplay. Ọ gịnị wụ fonu play gị? Nwatakịrị nọ na porn site na-elego ụmụ nwaanyị otele ukwu na ihe megide ya. Isi agba nwoke plural ya egheripụ pụọ ha ga tentem pụọ ga-akpọ nwunye si ya bịagodo. Nwunye ya bịa ha gawa na room nwa ya ya si ele nwaanyị emepe na-ele fonu play ọ ka gbotoro di ya na-eplay. Nwa ya arahụkwa n'ezigbo ụra ji aka jide chiri ogirishi ọgba oto complete. Ụmụnne m, nwa 11 years elewele porn site with a phone nne ya zụrụ ya. What a shame, what a disgrace. Kemgbe ha kwere lụ ihe this man irezi aka ya, ihe o gburu that woman, ihe o gburu nwunye that night, ihe o gburu ya, o gbuchere gbuo ya ka otu ndụ furu. Tụtụrụ phone nọ ntara gị na mgba aja ya pịagwasacha na ọ aka ya nyere free hand ya nyere okwu filie na authority ya ga-epu karake ya n'ime ụlọ ya rụrụ ụgwọ isi lụbata ya na ọwụ ha ebe a. Ụmụnne m, ledere na nwa 11 years legepon na age a. Nwa nọrọ na class medele na imagine obere nwa nọrọ na class. Onye nkụzi ha nwere nwa otele ukwu abịa dega azụ na-ede ihe na bọọdụ. Ọkwa nwa ọhụrụ ewere anya gbaa ya oto. Enwere ihe nwata nwaanyị a dere na bọọdụ ọ ga-anọ. Enwere ihe nwaanyị a ga-akụzi, onye nkụzi nke nwaanyị ga-akụzi ọ ga-anọ. Ọ ya na-ele anya n'obi ya na-ele anya n'ote. Nwaanyị dega azụ ede ihe na bọọdụ ya wụrụ ka ukwu ya buru ibu. Obere nwa echiche ya ere ure ya ewere anya na-arị onye nkụzi ya elu were anya gbaa ya oto. Imagine mmụọ ya nọrọ ya ga ebe na-aga abara ya uru gaa ebe na-ekwesịghị ịga na-aga kparị ebe ahụ. Ohere ọ ga-eji space ọ ga-eji mụrụzie ihe a stọọ ya n'isi ya ihe nụzi ebe ahụ wụrụ rubbish nonsense ihe na-enweghị isi. Onye ọbụla iwu nwaanyị nọ nga ga-enwere dị ntị. Ihe ọbụla ga-eme ya wụrụ for the benefit of ụmụaka tọkọ n'isi ọnụ. Ịhụnanya wụrụ ihe ga-emebi nwa. You failed as a parent. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.